Ọ dị mma nwanne gị nwoke Maazị Ugocha abịakwana ọzọ onye na-ewetara gị asụsụ Igbo tịrị atị. Ya bụ ihe ọbụla ị na-enweta n'aka anyị bụ asụsụ Igbo. Asụsụ Igbo akụghị mmiri nwanne nke tịrị atị, nke bụ dachi, nke bụ kpọcha. Ọ dị mma, ugbu a achọrọ m ịma gị bụ onye Igbo, gịnị ka ị na-akpọ vidiyo n'Igbo? Ụfọdụ na-akpọ ya ejije, ụfọdụ na-akpọ ya ihe onyonyo, mana ị kwesịrị ịma na ọtụtụ ihe dị iche iche bụgbara ihe onyonyo. Ọtụtụ ihe dị iche iche bụgbara ihe onyonyo. Iji maa atụ, foto, ihe ọbụla a na-afụkwa n'igwe onyonyo bụgbara ihe onyonyo. Ụdị ọbụla isi wee hụ ya, ma nke a na-ahụ n'osecham, ha nche bụgbara ihe onyonyo. Mana gịnị ka vidiyo bụzi? Maka na ịma na ihe ọbụla bụ vidiyo bụ ihe onyonyo nwere njije. Gịnị bụzi ihe onyonyo? Gịnị ka gị nwa bụ onye Igbo na-akpọ? Gịnị bụzi vidiyo? Gịnị ka gị nwa bụ onye Igbo na-akpọ vidiyo? Maka na anyị na-ekwu okwu vidiyo, anyị anaghị ekwu naanị ejije drama. Anyị anaghị ekwu okwu naanị ejije, anyị na-ekwu okwu ihe jikọtara ihe niile bụ ihe onyonyo. Ọ bụ ihe onyonyo nwere njije, ọ bụ nkụzi, ọ bụ ejije, ọ bụ egwu na ndị ọzọ. Ebe ọbụla ọ ga-abụ ịfụ na enwere ihe na-emegharị ahụ, ihe onyonyo ọbụla enwere ihe na-emegharị ahụ na ya na nwanne, nke ahụ ka a na-akpọ vidiyo. Ọ bụrụkwa na ọ bụghị eziokwu ga-ekụziere m. Mana ebe ọ bụla anyị nechara anya, ọ dịka a ga-asị na ihe niile bụkọta ihe onyonyo wee gụọ ya aha pụrụ iche. Nwanne ya aha ya bụ akpọọ ya ịma nnekwu ihe a na-akpọ aha. Maka na ihe a na-ekpokọzi ọnụ agụkọ ahụ ọnụ karịzịrị. Ihe a na-ekpokọ ọnụ agụkọ ahụ ọnụ karịzịrị. Ejijere, mgbe ọ na-ekwu ha alụ ejijere, ị mara na ihe a na-ekwu gịnị? Ya na-ekwu maka ya bụ vidiyo ejijere. Ebe anyị si nweta ya bụ mkpụrụ okwu bụ n'ejije, wee kpachanyere ebe ahụ, o wee ghọzie mkpụrụ okwu ọzọ. Ịma na ihe dị n'ikepụta mkpụrụ okwu bụ mmadụ ka ọ dịrị, ọ bụghị mmụọ. Nwanne, ọ bụrụ eziokwu. Ya bụ vidiyo bụ ejijere. Nwanne, ọ dị mma, ama m na ịghọtara ihe a na-akọwa. Aka mgbe nwanne gị nwoke Maazị Ugocha onye na-ewetara gị asụsụ Igbo tịrị atị. Biko nyere anyị aka ị na-enweta ozi anyị ka ị na-atụsa ya, ị na-enweta ejijere anyị ka ị na-atụsa ya, ka onye ọbụla bụ onye Igbo soro wee na-aghọta ihe ya na-akọwa. Ọ dịkwana mkpa na anyị bụ ndị Igbo ghọtawala asụsụ anyị, sụba Igbo. Ihe anyị ji eme nkụzi bụ ka gị bụ onye Igbo malite sụba asụsụ Igbo ma debe asụsụ Igbo. Nkụzi ọbụla anyị na-enye, anyị na-ekwu ya n'okwu ma na-edekwa ya ede. Ka gị bụ onye Igbo, ọ bụghị naanị na ị ga-afụ na akụziri, mana ị ga-afụkwa ka esi ede ya bụ ihe. Nwanne, anyị anaghị egwukwa egwuregwu. Ihe anyị bịakwara ka anyị kụziere ndị Igbo ka esi asụkwa Igbo, ka esi asụ na nghọta dị n'asụsụ Igbo na ka esi ede Igbo. Nwanne, emechazie gị nwa bụ onye Igbo enwekwa n'ike na-agụ Igbo. Ọ bụrụ eziokwu, gbaa mbọ ka ị nyere anyị aka kesaa ejijere a, tụsaa ya ebe niile. Gbaa mbọ fụ na onye ukwu na onye nta onye Igbo gotere ya. Ọ ga-adịkwana mma ma ọ bụrụ na anyị bụ ndị Igbo gbaa mbọ mụba asụsụ Igbo. Maka na anyụkọ mamịrị ọnụ, ọgbaba ụfụfụ, Igbo ga-adị, Igbo ama nwụrata. Maka na gịnị? Asụsụ Igbo amaka. Aka m nwanne gị nwoke Maazị Ugocha onye na-ewetara gị asụsụ Igbo tịrị atị. Ka ọ dị.